Ọhaneze ndị Igbo ekene m unu n'ụbọchị nke taata na-asị na ya dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma na-asị na ebe onye nọ udo dịrị nwoke ihe ọma ya kpọọ anyị ihu biko na m nwere eziokwu kwụ ọtọ nwanne ya nwoke asị ka ọ bịa adreesị atụ Matthias Ejiofor na ihe ọ na-achọkwa na ịkịrịta ụkwa na enmity between Igbo na Igbo. O nwekwana ihe ọjọọ na onye Igbo chọrọ tonite sị na ofe gbenụ chi ọ chọrọ ife ka ọ dịrị ya na mma. But you na calling Igbo people names in the name of na-achị pass your own message is totally wrong. Matthias Ejiofor mụ na onwe nke m na-akpọ Matthias na ọ na-agha ala. I always say it. Na m ezo ọnụ ekwu ya. It's only ọsọsọ onye na-agha ala na-eme ka Matthias si eme. Maka ịma mbịa na-akpọ mmadụ na-asị ya nna ihe anụ iyi emelili ya by force tata eji ndọrọ ndọrọ ọchịchị emenya bụ ihe ejighị ike alahụ ụlọ. So ịgwa mmadụ okwu na ọ nụrụ ịrapịa ikwu okwu ekwe na ọ nụrụ ịrapịa na mgbasa ya akpụkwa n'isi akpụ afụ ọnụ. Biko na-ekene na ihe nwanne anyị nwoke adreesị to Matthias unu fụ na ọ bụrụ na ndị otu Matthias na-afụ eziokwu ọ na-aka isi afụ ya ịmakwa na anya bụ ihe okwu anyị na-ekwu kemgbe ụtụtụ anyị enwekwa n'ebe gbadogwara ụkwụ banye na mana Matthias afọ ọ naghị esi ọ naghị afụ ya. Na-ekene na vidiyo ka unu nụ ihe na-ekwu n'ụbọchị nke taa. Majority of people know so this our brother Matthias Ejiofor. Majority of his followers, not all of them anyway. Majority are there cheka mmadụ. Fana eche ka atụrụ. Sonsi ife juru fime bụ ịkparị mmadụ, ịkpọ iyi, ịkọ ọnụ. You know, and one can wake you have a constructive argument or conversation with you. No akpali bagi Bobby. You know, cover gun on a giga choy fine me. Then I see trend. Nya. Somebody like me, he no US. $5,000 in 2 weeks that achievable ever. So when me fan now. And the video I'm melonu jina ko nya na akpali omuno. Video 6 or 7 months ago. When made that video, Matthias can only 90,000 followers. Ebo Kulu no close to 300 then. You know, Untouchable no close to 4 million. Mr. Funny, how many millions on? And he was a brand daughter. So you have one way followers, you get an Ishi trend, use of a trend there. But I have 90,000 followers. So video me unu jena ko ife juru no na kan chori ikwu maka ya tata. Onwere ife na-esere mụ na data our brother. But ọ da achọpụta na ife ọ na-ekwu 10% bụ ife bụ eziokwu na ife ọ na-ekwu 90% bụ asị. Eyotago. Onya mere na ife niile ọ na-agwa ụnụ nwee ka o esi wee use kata countries like Mexico, Canada, US wee nye un example. Ihe ya na-akpọrọ ụnụ bụ China, Japan, India, country ọma na far abroad Christian populated countries. On that I can give an example. You know, where if any in Nigeria, but the Christians. Ebe ya wana onwe ya manke bezuoku na abroad Christians, but the problem. Ni have problem with government. Onya wakanji we made that video made that time. Iji we kawa along them mad. Ni ya this our brother na eku. Yes, na when ezuoku di n'ime ho na eku, but asikale. Ni fo na eku. Any example using Nigeria and US. Christian population now in the US as of 2023 carry the entire population of Nigeria. Ndi believe followers Matthias on my comment now show us the video of the churches. Show us the video of the churches the way it is in Nigeria. And I work in a Christian population carry the entire population of Nigeria, including Muslims and Christians. And I cannot show video or video game make equal than if you go know another church of now I've been in Nigeria and Kedu religion can wear population? Muslim. Kedu ndokakwan no in seat of power n'ime Nigeria? Muslims. Under Buhari Muslim president, Senate president Muslim. Kita na ya na-achị Muslim. Vice Muslim. But ono bịara. Gịnị mata ihe na-ewere Matthias iwe bụ ọ ma nke bụ eziokwu. All man if any no na achọ can the church ndị provide the other countries government and the young when we go followers echen no garacha those followers na na sensitization okporo ha hit the streets bidi me protest onye nwe 90,000 followers as at then onye nwe over 100,000 followers makwa na ịkpọpụta ndị na streets je protest na government house na nwere ife ihe ekwu aya egege ntị
but no, ife o ji emepe bụ chọọchị. O ji emepe chọọchị, o dị ekwukwa politics ebe a. O ji emepe chọọchị. Now, ife na-ewezi m iwe n'ife ọ na-eme bụ na ọ sị na ya bụ founder of Igbo love themselves, but shake ya. Ife niile ọ na-atado bụ ụmụnne ya. Ebuka Obi, nwanne ya. Mbaka, nwanne ya. Abịakwanụ na Christendom, pastors ka jide ego. Ụmụnne anyị anọdịdị. Oyerekpo bụ the richest pastor in Africa, in the whole of Africa. Ọ da akpọ onye nke a n'ọnụ. Onye second pastor richest, ọ bụrụ nwanne anyị. Ọ da akpọ ndị a n'ọnụ. Ọ bụrụkwa ụmụnne ya. Esi na ịbụ Igbo love yourself. Ọ bụrụ na enwe ihe nwanne gị na-eme na-adọrọ mma, ọ bụrụ ịkpọ ya na ọka inye advice. Ọ bụgodị na o persist na-eme ife ọ na-eme, nyere ya efe because o nwere his life to live. Ọ bụrụ ọbụzi na inye advice, ọ bụ na o wee ife ikwuru, ị chọrọ ka ihe esi wee pull ya down. Nwa bụ ndị na-eso Matthias adịghị eche eche ọfụma bụ. Abịa na Africa, the whole of Africa, the richest tribe enwe na the whole of Africa bụ Igbo tribe. Ọ bụrụ ọsọ na Nigeria, the richest tribe in the whole of Africa bụ Igbo tribe. Matthias bịa na-ame ụnụ ka ụnụ mara that na ndị Igbo, ndị Christians Igbo ọ na-akpụ n'ọnụ everyday na-ahapụ ijebe ọrụ, jebe chọọchị, ijebe ekpere for miracle job na ife ndị ọzọ. Ọ bụ ekpere a ka anyị ji wee bụrụ the richest tribe? Ọkwa ịgba mbọ, anyị dị mbọ agba mbọ agba. Ịgba mbọ ka eji mara ndị Igbo. Ịbịazi na-agwazi anyị na-agwa ndị mmadụ na ndị Igbo dị nzuzu na fa na-ejebe. Ife ị na-afụ ebe ahụ bụ people that believe in God. Nya ha na-eje dị a ikpere chi ha. Ada eje ebe a iji ịchọ ọrụ. You are twisting the whole narrative. Anyị dị mbọ agba mbọ. Gị nwa na onwe gị si na ndị Igbo na-eme ha yaba arụ kama anyị ejebe ụlọ ọgwụ, ejebe ụlọ ekpere. Ihe ị na-afụ bụ that 5% of people nọ na line. Ndị na-eje anarakwa ọgwụ n'ụlọ ọgwụ. Because they are religious people, they believe in the power of divinity and God can do everything. Ha kwuruzie na line na-anarụzi ekpere. Ị na-afụzi ha onye a eji ha ahụ ọbịaba n'ụlọ ụka. Anyị dị mbụ eje ụlọ ọgwụ eje. Gị nwa bụ Matthias Ejiofor, nne gị mụrụ gị n'ụlọ ọgwụ. Ụnụ nwa na-ekwuzi ihe a niile, ndị nwa niile bụ follower Matthias. Nne ụnụ mụchara ụnụ n'ụlọ ọgwụ, gbuo ụnụ ọgwụ mgbochi, gbuo ụnụ ọgwụ tatanus ma ntụmo ụnụ n'ọkpa. Mesị ife ndị a niile n'isi ụnụ. Yet ụnụ pụta na na-afụta ndị Igbo asị ndị nzuzu. Ife niile a bụ asị ị na-atụ because na ị chọrọ inwe followers. Ị na-edeceive ndị mmadụ. Inwego followers to the point that na ihe hit the street, jeme protest. No, ihe mere bụ ije emepe church. Or church ga another church kwa. Okay, na ka njụọ gị, ọ bụ na anyị nche na-ebido mebe omenala, how can our life be better inside Nigeria? Omenala anyị ebido mebe laws, bido nyebe affordable healthcare, rụba ụzọ, rụba ụlọ ọgwụ. Mebe ka people ghara ime ayabazi alụ, enwe affordable healthcare, kama anyị ejebe ekpere because na inwe ha ego. Inwe insurance, health insurance. Oye adị na omenala ga nna na-eche eche ọfụma. The problem of Nigeria bụ those in power. And ịma ịpụta na-asị boro ife niile na-eme na Nigeria bodo anyị n'isi. Anyị nwa bụ lower population. We are Christians nwere the lower population. Muslims ka nwee high population. Ka nwee people in government. You don't face those people because ịma na mbọsọ ọbụla ibido kpọwa Muslims n'ọnụ, kpọwa gọọmenti n'ọnụ, na mbọsọ a ka ibidoro ịrụ ọrụ. Mbọsọ ka face the reality of life. Ihe niile anyị na-achụ bụ shadow ka ị na-echase. Yes. Otu isi supportive Christians, kpọtụkwana Muslims nwere the high population na Nigeria. Kpọtụ ya gọọmenti ka ị mara na ihe eje nga. Ị mara na ndị ga na-eme ya ife je na ọ dị izi mekeni ya ka ị mara na Igbo odogwu. Igbo mụrụ nze m ọzọ ekene m n'ụbọchị nketa atụrụ na-asị biko ebe na necha vidiyo anyị laa aka na subscribe kwado isi chanel na-etila aka na notification button gị etichala ya aka ịgbasapụ ozi ya ka onye ọzọ solukwa gị n'afọ maka na na-ezikwa n'ozi ya n'ezie ka ọzọ nwere ihe Matthias kwugide sọnta okpujucha ndị mmadụ isi like this my phone of brainwashing. I don't know that he keeps making money out of people. Na another from the only have you are robbing Peter to pay Paul. Ya bụ ife adịrọ mma. Adịrọ m ụmụnna biko sị ka weta ozi nke anụ ụbọchị nketa ha ka ihe na ihe na-ekpogoro ọkụ na-efere m ụgbọ ka na-ekpogoro ọkụ ka anyị nwa na-ewetakwa ya ọzọ mana ka ọ bụ na asị na dị eziokwu ka bụ ndụ ekenekwa m Igbo niile kene ihe na-emeli Igbo ihe ka anyị nwere mgbe ọzọ.